ishi the knock ishi tilapia fish na. Mega no tungana ma me putogi. Tawishi ka mangala. Lot all the knock and the bayasa bagoso. The way for nana like a pilot talking ramaso. Telero sana. Aya wogulogo kitro ya. Oh, glogo cantona. Eh? Taco mre gulogo ke la aso. To laso. Itro with your gulogo. Yeah. I throw gulogo hamo merelegi. Hamo merelegi ni tro gulogo e sramaka wa galaga country ya. Sramaka wo gulogo kitro ya. Te de noka toro pe branga pe bam sawa gala awagala ketra ya. Jacob Lada. Jacob Lada. Sramaka. Come closer. Come closer. Wabingo. Come closer. Noronga. Latazo. Aya meshokuga. Itroglogo. Amu inwe. Itroglogo inwe hamu. Onyo oglogo. Banga awaglaga kata ya. Oglogo kitro. Iche toglogo ndenepa. Lokwo jo height e ga bro elu be kwa nwan. Ibo di height nwe hu. Banyoda Bluetooth make a noise here. Banyoda your Bluetooth make a noise here. Wa bingo. Nwere height elu be nwan. No twade. Toglogo ndenepa na eji aka talk aripol electric. Masa wuru na buy ka ino na ge chọrọ. Imasa na ndene pa ke make employ. Masa ndene pa ke ko height ke make employ. Onye riri. Branga be gwa ma awege ganye ya. Wa pakanga hisha nyama mre. Wa pakanga hisha nyama mre. Pura mu ndena like area diabetes. Ko tamu ya da mu ya bia sokro no ka am nwa 2 years. Onye riri. They are closer here. Or diaper key in me neka. Or diaper key inside or diaper. No more bosses can you now. No more bosses. Common bosses. Common bosses they don't need kegi like this cat diaper. No more bosses. Come on up. Stand up there, Mele. Stand up there, Mele. No more bosses. Come on, bosses. They knock a diaper. I say you open your leg wider. At least. Get a common boss. Common boss at the knock at diaper. Now, Mogenga. Elahi Jideri Amuga. Elahi Jidamuga did not to Kurunelu. Oh, what we enjoy dear. No more bosses. No more bosses now. Diaper no, ni me no more bosses. Bow. I didn't come in. When diaper. Bow. Isn't that close that your leg? Close that your leg. Notice you to ye diaper. Branga na mabashas. Ya we phone you. Eish, phone anaka wona oka na tam ni hu ya. Wapaka na tigi phone anaka. Asing na oko na tam ni hu. Odigo mona. Ejuga mo odigo mola. Ejuga mo enya kwaba mrishi beans ga te we phone of money hu of ma. Enyi ma kese te we hu straight ga na make enwe. Eto we go phone. Then give me aha. Ga me BBL ni mi bia nga bia mga moka. The bed ishi ga hu to a. Onye riri. Ishi beans. Blan interview choka nwanye na alo. Rule height bia. Just all height wo ni nwena akọ n'uche nwena sense.
Edafole. Adam 33. Adam Tata Tra. On your goof. A voice. Adam Tata Tra. Eweli iwe. What's your camera? 93. It's your mole. Onwa hu. Ama. And when it at the tray. And when I got to tofu he through. Ibranga da shakmon. Adam Tata Tre Jihuma. Adam Tata de one week. Manena and auto. It's Jihuma. Branga da duro sabamon. I think about this cigar. Bedi shigahu. Bedi shigahu. Shiga yicha hama hane ja rolo. Onye riri. Shiga plekwa gi shige han noka. Monde hama hane ja kutu holo. Nga bingi shuku. Eweli iwe. Branga de tatetre. Eweli iwe. Eweli iwe. Come on, wepaka hu nantigi, wepaka hu nantigi. Wepaka hu nantigi. Roto odi, yichu makanda coronavirus jidre na obodo oyibo. Nga bingo. Bedi shiga small. Look at. No tishigi ishi yicha nkata na akpo, ishi nkata na akpo Rottweiler. Onye riri. Branga bia Adam 33 to wa bekwe nwanyi ime. Wonye be. Awu mo Imo State. Ebe n'Imo. Ọha ji Egbo ma. E were voice ndo hia na asa ma azuru na mebutogi ya. E were voice ndị na awu ha nwu onye ọbụla ha agbagbuo ye. Mebutogi ya because achọkwa problem. Ya na iwonye shoot aside na. Gwa m na iwonye shoot aside ma gbatoro gi ya. Ya na nwere gufe ngro ma wo parara. Ya ni jangu parara ma wo kwem na ka ma asa aka. Gi gbatoro m hia. Aṅụtụbeghị m ihe ọṅụṅụ before. Dan were voice ndị ụmụ Chineke bịa gwawa m okwu ma mara ihe m na-arịa arịa hia. Okay. Mna mam na-arịa gị mam na-arịa voice. Eweli iwe. Si wonye be. Abụ m onye ọha ji Egbo ma. Ebe na ọha ji. Awara. Ebe na awa. Ọbọ. Ebe na ọgụ. Ọgwụchago nna. Nne gị na-anagọdị ndụ. Nne m dị ndụ, nna m anwụọla. Enya dewe ihu Fulani gị ọfụma. Ihu a yiri ihu ndị Fulani dewe ihu gị ọfụma. Dewe ihu Fulani gị ọfụma. Nne gị na-anagọdị ndụ. Nna m anwụọla, nne m dị ndụ. Chai, nna gị ọnwụọ na ndụ nna. Chai, ndụ. Gịnị gburu nna gị? Ọrịa gburu ya. Chai, ọrịa gịnị? Ọjọọ so ya wụ ọrịa mgbe m lọtara na anọ m here so ma lọta ya ayawa. So from there ọ ya ayawa dị ọrịa nwụọ. Ịnọ na UK gị lazi Nigeria mpa ga-ebido ya ma ọrịa. Ọ na-arịabịa ọrịa before ma lọta. Ịdị sure na ọwụ mgbe ị lara ka o bidoro ya ma? Mba. Ha? Mba. Okay. Ịwapara? Ịdị sure na ọwụ mgbe ị lara ka mpa gị bidoro ya ma? Mba. Okay. O wee gara azụ onye gburu nna na. Ị gara ụlọ akwụkwọ mahadum? N'obodo a ka m gara. Gịnị ka ị gụrụ? Business administration. How many years ka ị nọ n'obodo ị nọ? Anọọla m 5. Ị nwere akwụkwọ? Enya nọrọ nnọọ ka onye ahụ dị, nọrọ nnọọ ka onye ahụ dị. Anọ na ka onye akwọrọ time na akwọrọ time. Anọ na nnọọ ka onye mere admit due to coronavirus. Nọrọ nnọọ ka onye ahụ dị. Chineke agba asị gị dem Chineke agbaghị ọkụ. Ito ya, come on, don't sit there, sit up here. Jide phone na aka gị ọfụma. De phone na aka gị ọfụma.
Bishop, eji m ya n'aka m. Road of the knock a fleet and I'm an emon of my want there. As in the bed, this guy you show Puruku, bend there your hair, bend there. Look at Honor, more crop people in and 100 resharp, gave her on 1 p. Gave her a honor 1 p. 1 p she goes as bushy bianca. They home again. As I get them you. Yes, it's a goof. Mba, mutu them. It's a maya. Anuma once in a while. A bratam apple. Anuma, why jam up? A bratam, but I cannot get back. A bratam apple. Mukram goes raise or their book or talk or no. A book ordin. Edition of Bram heard their book. A book ordin. When I can am with take Bram who lord. A book ordin. Goes raise. A compram de bon. Asking them you, them your one Bram in the book. Nke goes raise. Oh, Crowley, I'm Bram as raise. She on a she cake on the soft. On the soft. Is that the crazy meta one? Anucha mi iku. Is it gonna akuchi meta one? Mba. Mmadụ na family unu enwere onye fentrile mbụ. Mba. Ihe ọdịdọ na-adọ mmadụ n'ụlọ unu. Mba. Iwe egwu. Ma. Iwe egwu. Mba. Ị na-adị iberibe ma ịhụ nwaanyị. Mba. Ele otu ị na-esi agba nwaanyị enyi ma ịhụ nwaanyị ọ ya. Bido ugbu a mee ka ị gbaga nwaanyị enyi mee ka ị gwaga nwaanyị okwu na gwawa nwaanyị okwu. Okay, on hone ma enwe ike ma akpọ. Yes, don't asking him to explain. Asking him to explain. Asking him to explain. Okay, they won't want want not the knock. Hey, listen. Don't come here, give him a mocha. But if she don't the knock, she Paulo. Judo, Matriti, Peter. Don't come here, give him a explain. But one yen, both for here. But we are in a conversation, oh yeah. I'm gonna mail okay. Ada Mma nwanyị mara mma ole otu ihe mere mma gị dịkwa egwu mma gị achabala m anya aga m ala ikwanụ ka m mata onye ewu then ma agwazie ya aha m na jụọ ya onye ebe oshi asị gị gbawa the girl okwu ka ọ dị gị ka na-agwa the girl okwu. Don't talk to me bido n'isi here now. Okay, ka dịka m kwuru na nhụ Ada Mma then ma nsi ya na ọ makwara mma o and na mma gị chabara m anya alaikekwa m ka ede like mma ya chabara gị anya ọwa bi n'okpe gwago ka kwa ya mma ya chabara gị anya ọwa anwụ ọ chabara gị anya ọwa anwụ shi n'eligwe oche eligwe taa ọwa anwụ mma gị chabara m anya achaba m anya ọ ga-awụ onye ọsọ gbara gị na kama mgba nwaanyị enyi Chineke agbaghị ọkụ gba nwaanyị enyi. Onye ma bụ ife nna emenu na asị gị gbawa nwaanyị enyi ugbu a continue. Okay, then ma agwa ya si ya na ọ makwara mma na alaikekwara m ka o shi dress and then likekwara perfume ya ọ wụrụ onye gbara perfume m si ya na m likere perfume ishi perfume ya m likekwara ka o shi dress ya na mma like ka m mata onye ọwụ Iwota na mmụọ na onwe m adịkwanụ m sengo achọrọ m ka mmanụ ya na-adịkwanụ na mma Iwotara onye nwere mgbe mpa gị nwụrụ otoshi were something n'ahụ gị ihe do na aha adị
mpaghara were ihe onwe ihe o wepụrụ na from you onwe ihe ọ chere ọdọrọ onwe mgbe ọ were mbọtọ ogo taa lama mmụọ ihe doro aha dị anọ dị emi nso sef ma ya nwụọ sef anọ emi nso ma ya nwụọ mgbe ahụ ọ na-achọ enwe nwere mgbe ị gara n'ime ụlọ ya ga-ehụ pichọ gị nga anọ emi nso ma ya nwụọ ihe ọjọọ su jipu mgbe ọ na-achọ enwe hụrụ pichọ gị na ime ụlọ mpaghara mba mba onye riri gị ihe ọ wụ dị mmadụ gị emitie nwaanyị ga-egbe enyi gaa tiri CV gị chere credential iji egocha skuul gaa sọmiti erie si ya na ị bịara na ịchọ ka gị na ya yiwa na ya likwesị credential ọ wụ dị mmadụ gị na gị mmezi dekwe mgbe iji abụghị adamma asị gị demyu onye riri eri ọ dị mmadụ gị nwaanyị ọ bụla imitiri na soshal midia na gaa tiri credentials gị sọmiti erie they were graduates na London of England. They were graduates. Look at my CV. I came out and graduated with a superstar shopper. Oh, the mother, my bingo. You do na. I sang them you. So I want you now. In a million or 1 years book. Atama, I like Ramga. Etabrama, your woman. Oh, one way tanya on a tabaganya. Over put bow. Mpaga mo after that atere. Mba. Hello, but this ain't no here. I'm London. And when a hospital Ndara hospital and treat Ndara no ginso. Ihe do na adi. And when hospital Ndara no ginso. And when I go hang on. Adema addicted to oyo basaro. Okay. In a rundown. It's like IBB. In a rundown. Saka. Tell type again. Blog group again. O positive. But phone number again. Onke UK konke Nigeria. Them you or your 2 phone number. When you know UK like ya trogabia. Listen to me. Otamna otimege na konya chere lotoneto ya. Otangi na get one number. Don't spend 1 naira on any woman no. Idris serious go direct mata ihe barasara family de ga ekwu ishia More the serious because fumpro nwoke ka nwa achọ m elu ndị otu m akwụkwọ m ofu mkpụrụ nwoke no wonder enweghị nwanne enwere nwanne na nwaanyị abụọ ewu n'onye isi ọ na-akpụ ya ọgụ seti ọ na-anaghị na-alụ nọ na onye nwana enwe gbagara m chai gba ka m ghọtara ebe problem gị isi nweghị another brother akpa ya mba chai mgbe akpọ nọmba ga-enyekwele nwaanyị ọwụla ego ọwụla na iwe onye otu nwaanyị ọwụla ịkpọrọ na afụ kpọrọ gị na-akpa nkata ọ dị serious send ya your family members na amata ihe gbasara their family na-amata ọ bụrụ onye nọ UK ga-eme nkwanyere mara ma onye ara ma onye isi na-adị mma ị na-amata but be careful onye ị ga-asị na ịjoinụrụ onwe gị with na UK ahụ okay kpọọ phone number gị WhatsApp number gị ya okay nke Nigeria 070 ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out subscribe or like ya get share ya or what I am and watch it higher get back get just know what ya taku shares again for what subscribe or for this place 070 1929 6830 nke UK 074 72 44 9962